be anyị ekene m unu anyị bụ Igbo na-ekwu okwu si na ọ na-abụ agụcha ofu wee gụọ ịbụọ na onye fee eze ruo onye aka o wee bụrụ etu a ka anyị si abata n'oge izu nwanne nke taata site n'ụlọ mgbasa ozi onyonyo ABS Channel 24 nakwa Star Times 113 ihe mmemme izu nwanne dịka isi mata bụ ihe mmemme ụlọ mgbasa ozi ABS wepụtara ka anyị wee na-etinye ọnụ n'okwu dịka anyị si wee bụrụ ụmụnne na-akpalụ ka ọ ga-esi wee dịrị anyị mma na-enyopụta ụmụ ihe ndị adịgasị iche iche dịka gasị na o nwere ka anyị si agba ọnyụpa na ya wee kwalitekwa ọnọdụ anyị dịka ndị Igbo wee na-enwe aganiru. Aha m bụ Ifeọma Akife, onye nhazi nakwa onye isi oche n'ihe mmemme izu nwanne. Dịka anyị si eme onwe isiokwu anyị wepụtara, anyị na-akpọta ndị anyị na ha ga-etinye ọnụ n'okwu wee kpee elu ka ọ ga-esi wee dịrị anyị na mma. Ya na nke taata ihe a ga-eneba anya bụ ịgba odibo. Enwe ndị na-asị na ịgba bọị, ịgba odibo n'asụsụ anyị bụ ndị Igbo na nchịkọta Igbo. Na nke taata dịka anyị si eme anyị jepụrụ wee kpọta mmadụ na-abọ zụpụtagoro ndị mmadụ ogo ndị gbara ha odibo ha na onwe nwekwuru mgbe ha gbara odibo nya ha gabigara ya nwekwa ndị gabigakwara na okpuru ha wee bụrụ ndị a ga-etinyere anyị ọnụ n'isiokwu nke taata. Onye nke izi bụ Chief Ọnụọra Obiekwe, okwu dị nka ka eji mara ya. Chief Ọnụọra, kene ndị be anyị. Ndị be anyị ekene m. Ọ dị mma ịfụ gị n'anya ya afụ na ọga ka ọ bụ na ọ zụpụtago ndị mmadụ. Onye nke ọzọ nọ n'akụkụ m nke ọzọ bụ Injinia Nwachukwu Uchendụ, kene ndị be anyị. Ndị be anyị arịkewarụ na ọjị. Ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. Aga m amalite n'ebe ị nọ, Chief Ọnụọra Obiekwe. N'echiche nke gị, Chief Ọnụọra, kedu ihe bụ ịgba odibo? Ịgba odibo wụ inyele onye so ya nọ aka. Inyele onye so ya nọ aka? Yes. And nke bụ nwata anwa bịala odibo o ruru isi o jete ibe dị mma n'aka ọgụ ya, ọ ruru isi chịkọlụ iwe niile. Injinia Nwachukwu Uchendụ, kedu ihe bụ ịgba odibo n'echiche nke gị onwe gị? Ndị be anyị, ihe bụ ịgba odibo mgbe idowere nwa mmadụ gị na-aba nọrọ ihe dịka afọ mbụ, afọ abụọ, afọ atọ gị na-aba wee nọ na-azụ afịa, ọ ya ịgba odibo. Gịnị a na-aba na ọ na-azụ afịa ọsọ na azụmahịa ka a na-agba odibo? Ọrụ ọsọ na azụmahịa. Ọ dị mma, kedu ihe ndị ọzọ eweziga azụmahịa, kedu ihe ndị ọzọ mmadụ nwere ike ime sị na ya chọrọ enyemaka wee je kpọta nwa odibo? Mgbe ịmụrụ ọtụtụ ụmụ, mebi onye gị na ya na-anọzi, mebi onye be gị ma ụmụnne ya anọzi, ọ na inwe ndị obere inwe ike ịkpọta mmadụ ka o nyere ya aka n'ịzụpụta ụmụazị ka famili gị wee na-aga n'ihu. Daalụ. Echighata n'ebe ị nọ, nna anyị kwu Chief Ọnụọra Obiekwe, ọ bụrụ na mmadụ achọ ije kpọta nwa odibo, kedu ka o si ebido ya nọkọta nnọọ fụ nwa mmadụ kpọ n'ilie si na odibo gị? Ka esi ebido njem ịkpọta odibo? Maka na mmadụ ka a na-ekwu maka ya. Ọ bụrụ na ịchọ ịkpọta odibo, nwa bụ ego na ya ga-anọ, o nwere onye ị ga-agwa na nna ebedoghị mkpa ị chọrọ, onye asịghị na ọdụ mma ma ọ nne gị ma ọ nna gị ma ọ na nne gị anọrọ ma nna gị anọrọ, na o nwere onye enyemaka ị nwere wee sị anyị chọkwara nwa bọyị onye ego na ya na-abụ ga-anọ. Ọ dị mma. Injinia Nwachukwu, onwego ndị zụpụtara, ọ bụrụ na onwego mmadụ n'one ka ha bụ? Azụpụtago m ihe dịka mmadụ na-abụ. Mmadụ na-abụ gị na ha nọcha anọzuo ide ofe ụlọ n'ụbọchị tata. Ha bụ ndị nke na-eme ọfụma ebe ọbụla ha nọ. Chief Ọnụọra, ihe dị ka afọ one ka nwatakịrị ga-anọ n'aka nna ukwu ewee duo onye ụlọ? Ịma na ka m bịagodi n'oge nke anyị na-akpụ ụzụ, ọka na-akpụ ụzụ, anyị kpụrụ ụzụ ije dute nwa bọyị, nwa ụzụ ka anyị na-eku nwa bọyị, ije dute nwa ụzụ ga-enyere gị aka. Nwatakịrị gụnụ ya na-abụ nọ bụ ka ọ bịa mụọ ọlụ n'aka gị, ịzụ onye ọmụta ọlụ
ọ bụ na ọ bụ nwa na-erube isi nwere anya nka arọ na abụọ na ịtọ ịnọ ise ezugorie ịmụta ọlụ arọ ịnọ ise ezugorie ịmụta ọlụ and mgbe abụọ mụta anya bụ ọlụ gụ na onweghị bụ ọga amago na aka echigo ike akwụchigo m ụzọ ya nwụmụla ọlụ n'aka gị gbalụgo odibo ihe dị ka arọ one ka gị na fa na-anọ o nwere onye nke m na-anọcha 5 6 arọ ise na isii yes mana ba na-eme mma ba na-eme ọfụma amalụ m otu ba na-eme mma ọ dị mma ga-echi ata n'ebe ị nọ Injinia Nwachukwu abịa na ihe gbasara igba odibo a o nwere ndị a na-asị na ha na-amụ ahịa mana onye nwa jele ịmụ afịa nwee ndị a na-asị na ọnwa bọyị ka ọ bụ kedu ndị iche n'etiti nwa bọyị na onye na-amụ ahịa mụ ibe dị iche n'etiti nwa bọyị na ịmụ ahịa na ịzụ ahịa ịgba bọyị wụ iduru ya bụ nwa unu enwe nkwekọrịta na arọ ise arọ isii ọgbacha ido ya ọnụ ịmụ amụ idute ya ọ nọrọ na nke gị na-akụziri ya ka aga nsi aga na ka esi eli ya na ka o si abata na ka o si afọ ọ na-amụ ya ị na-agwa ya na nke dị otu a na nke dị otu a ọ na-amụta ya mgbe ọ ga-eji wee nọọ ofu arọ ịbụọ ọ gwa gị na ọ mụtacha gị ya ị na-ekwu ya hụ na ọ mụtacha gị ya ewesi oke mgbe ya gawazie ndị be ha wee kwadozie ya wee kwenyeziri ya ngwa ahịa na shọpụ ịnọkwa onwe nke gbagwojuru ya anya ọ kpọọ gị si ọga anyị biko na ọ ghọtakwana nke dị otu a esi ya na-ekwe ya eme ihe dị otu a eme ihe dị otu a o wee mee o wee na-aga ọhịa dị iche na ị na-ekwu na onye na-amụ ahịa amụ anaghị anọtekere aka n'aka ọga mana nwa bọyị na-aka anọte aka ihe ọzọ ọ nwetakwa kịta na onye nwa bọyị emechaa edu onye mana onye na-amụ ahịa amụ mana mmadụ enweghị ike inyetụ onye na-amụ ahịa amụ n'aka ya obere ego wesị kwado ya akwado nke ahụ nke bụ eziokwu onye bịara na nke gị wee mụọ afịa mụchaa wee gaa ebe o mere ọfụma mgbe gị na-aba ọnọ ịhụ ọ na-eme ọfụma na o rubere isi ị nwere ike ịkwado ya si ya nwa m na ọ ga-adịrị gị mma yago nnọọ ego ise ka ị nyere ya si ya were ya gaa tii na nke iji gaa na ọ ga-adịrị gị mma na ahịa na-azụ na ọ ga-adaba adaba ịgozi gị ya o so n'ihe a na-eme ọ dị mma mma echighata n'ebe ị nọ Chief Ọnọrọ Obiekwe oge ụfọdụ ị ga-afụ ka a kpọtara nwatakịrị asị na ọka ọ bịarịgo bịa na ọ bịa mala anya ọnọ ihe dị ka ọnwa ịtọ ọnwa ịnọ ọnwa ise ọnwa isii asị na ọka ọ bịa neghalị anya wee na kedu ihe bụ ebumnobi eji eme ihe dị otu a ebumnobi eji eme ihe dị otu a bụ na o nwere nwata ihe eje kpọta na benye na benye ya ka agụnị ya nọrọ ọ bịa ọ bata n'obodo ya edue wee bịa o nwere onye ị ga-akpọta ọ gara like obodo ahụ ikpe ya wee jee n'ebe ahụ ị nọ onwe onye agara like ya o nwere ike nọọ uchichi na abọ n'ịtọ obebe agwagwa na-agwaghị na ya ga-ana dunege m kpọna nna mma na mana onye ga-anọdụ bịa mgbe o ji gaa anọ owu ọnwa na ọnwa na abụọ na ịtọ bụ na onweghị ewee nyochie nye maka na nwa ọbụla ga-anọnyere gị owu ọnwa ọnwa na abụọ ịtọ izi enye ozi ụkwụ o ji gị eje ya bụ ozi ga-egochi gị na ibe ọbịa dị ya mma na arụ anagụ ya ga-anọ nya mgbe ahụ ka ọ bịa malụ ma ebe ọ ya anọ ma ebe nya ya anọkwata ka ọ na ya anọkwata nya ya ha agụele ya n'oge ọ ya anọ esi ga agụghalị ya ọ bụ na ọ nọba si na ọdụ ya mma nne na nna amagokwe na nwa ya afụgo nya n'ime oge ahụ anyị asị ka akpaga alụ ka o si ya anọ alụ a ga-akpa ịmago na nzụgharịa dị iche n'ọlụ aka nzụgharịa dị iche n'ọlụ aka ọ bụrụ na nwata na-azụgharịa n'ọba abịa ka ọ ga-azụ mgbe ọ nọọlụ amenmuo nso ọ ga-anọ gụwa ọ ga-amago na ọ ga-anọ ya na onwe ya ekwetego na ya ga-anọ ọnụnwa ka ọ dụzialị mgbe ahụ ijezi ka ezinụlọ menede kụ ntakọ isi ọnụ kpaalụ kedu mgbe nwa ga-anọgide ewedu onye ụlọ daalụ gị onye ọma na-esonyere anyị n'ihe mmemme nke taa anyị ga-adọbiri nwa nkenke oge ka anyị ga-weta echiche ndị mmadụ bụ ndị anyị gara wee chọta okwu n'ọnụ ha n'ihe gbasara igba odibo ka anyị mara echiche ha anyị chighata ya na-aga n'iru n'ikpe ala anyị
mana ọ bụrụ mgbe gboo mgbe odibo bụ ezigbo ihe maka na ọ ebe a ka nwatakịrị na-anọ mụta ibe n'aka ọgụ ya ọ mụtacha anya ọgụ ya bidorie nke ya o bidokwara ya nke ya ọ bụrụ nnekwu mmadụ ọ chakwa nwabọ ya onye nwatakịrị ọzọ ya agbakwara odibo naanị ya na-abụọ ga-anọkwa maka na owu onye anaghị ezusi ọ bụ ya ka eji achụọ ụmụ odibo maka na ovu onye ama ezu maka ị nwere ike na-eme nke a ọ bụrụ na a stọọ ebe nne mmadụ hiri nne ị ga-ahụ na ọtụtụ ndị ahịa ga na-abịa and ọsọ ofu onye nọ o were enwe ike imekwatawu so mana ọ na o nwere ụmụ bọyị ụmụ odibo rinne ụmụ odibo a ga na-enyere ya aka hụ na ibe na-aga aga so na ọ ka o si wee n'igbo odibo mana ịbịazie na be anyị taa gbasara odibo ahụ ọ dịka ọ na-abịa arụ maka ihe ahụ ụmụazị kịta ọgụọ nwa akwụkwọ gụchaa akwụkwọ ya ị na-asị ya ka o je gbaa bọyị ọ na-adị ya ka ọ bụ iwe staịl iwe ya aka ma ebu onye oge eri ogologo trauza ọ na-akpagharị na main road na-achọ ibe ọ ga-eme so na ọkụnya ka nnukwu obodo kịta ya dị ka ọ na-abịa arụ mana o nwere ibe mara mma ka mgbe odibo maka a sị na onye bụ eze ebe enye igbo odibo pụtalụ bụ na mgbe nwatakịrị gụsịara akwụkwọ onofile ọgụsigo chọzie nje odibo ndị nọ n'aka mmadụ mụọ afịa mụọ na onwe m gbakwuru odibo nke m mụọ afịa arụ ole ma ole ụfọdụ na-amụ 6 wọd 5 ọsọ dependon ka ibe gị na ndị mbe ndị afọ pụtara nkọwa anya ọfụma oge nke afọ luo then imeghelie nke ya nwoge elu imeghelie nke ya manụ eme nkwu ife afọ ma ọ pụọ ọzụba nke ya afọ then oge afọ ọ bụrụ na omenwu onye ndị bụ na ọbụgo ọga nke ya ụfọdụ na-abịa na shọp nọ ebe a sị na fa chọkwara nwatakịrị ka ọ bịa mụọ bịa onye nwatakịrị mụ ga-amụ afịa ga-anọ ebe ya bụ odibo asịfa akpọtị ya then fakpọtazie onye afọ nkiri onye afọ asị m onye afọ na nene na ọ ga-emenwu ya ọ nọlụ sọm ụfọdụ anọ ofu arọ ụfọdụ ahụ 6 months mgbe na ọghọtago na ọ sụrụ emenwu ya anyị jezie ekwezi okwu ka anyị si ya kwuotozi arụ ụra ọ ga-anọ n'afịa ihe mere na ọ bụrụ mgbe ahụ anyị nwa na-achọta ụmụ bọyị ọ bụ ịbịa ruo na ọ bụrụ na ị narụ ihe dịka ụlọ onwe nwatakịrị gụchara akwụkwọ ọ gụchara ihe ka kọleji efu ya ka ọ na-akwụgharị hụ na ndị be ha ada enwezi ike ịzụ ya na nnukwu mahadum ọ ije jụọ nna ahụ kedu ihe ọ chọrọ ka o mee ma gị na nwatakịrị ahụ ya anọ ka ọ gbara gị bọyị ọ bụrụ na onye ahụ ndị be ha ekweta eme gịnị ma eduje gị ya ma eduje gị ahụ gị na ha na-ebe ekwuzie ọnwa one oyi abịagwu nne na-abịa ma ọ ga-azụ ma ọkwụ ihe ọ ga-azụ ọ na onye na-abịa ma ọ ga-azụ na ibe ọ ga-azụ den ụlọ ewekwuzi arọ ọ ga-anọ mana oge ụfọdụkwa ọtụ ndị mmadụ o nwere onye ga-enwe nwatakịrị ọ zụchagworo dịka papa onye ahụ ma ọmụmụ ya ọ bịakwute ndị nwa na-azụ abịa sị gị na ọ laikwa na-abịa ya na-azụ ka o dute ghe nwa ya ka gị na ya na-abụ nọrọ o nwere ike dute ghe nwa ya ibe ọzụzụ iji eme ka nwa ya bụ nne ma ọ ga-anọwu ọ bụrụ na o nenecha ya bụ na ọ ibe ya azụ na ọ ga-azụ denu ụlọ ewee doazie ọ ya na-arọ na abụ ọ gaa na-arọ ịtọ ọ gaa na-arọ ise ibe uru kpatazịrị bụ arọ na onye a ga-anọ so na ọ ga-esi eme gbasara odibo mgbe m bịa mgba bọyị ama m ndị anyị na faso bụ ebe bọyị a lot of us drop ụfọdụ alụrụ amarụrụ n'isi ụfọdụ eluro n'isi ụfọdụ mekọta ofe ile na mba ka m ndọkalụ afọ ọdọkalụzi ọ pụọ onwe ndị ka mma nwee ndị nka mma kịta ọkụwasi wee dị so ọ ntachide ndị anyị nwedizi ihe maka n'ebe bịa bọyị o nwere ike ịma na-emezi onwe ndị ịma na-akwụ ụkwụ gị na fa gama na-esozi as friends you cut ya cut fa off
ịkọsịaba gị na iwe mazi ebe ị bịara ime tachide megide ebe apụ na sie ya ike ma na ofu ụbọchị ọ ga-adịrị gị mma. Ọ bụrụ ndị gụrụ iwere ka kọleji ịmara ya nọrụ ahụ na-esi n'opekata mpe maka na ọ na-anọ ọnọgote mgbe nwere mgbe o ya anọ ruo imegheri ya nke wee nene ma ma o ya emewukwu ya maka ọ bụrụ na ọ gbachagwo bọyị idufu ya mba ọgọ ọbụla ga-achọ ka o meghee nwatakịrị ahụ o megherie shọp na ohu aka dere ọ nọ na shọpụ ahụ ọ na-azụ ọsa akwụkwọ ọgụ ya n'ime shọpụ ahụ mere ka arọ ọgwụ arọ ma arọ na abụ mgbe ahụ ozu ahụ isi oyi anọ mee kwadoro ya ọnọdụ nke ya o bidozie nke ya ibe kpata ndị gị ihe ngwubu n'ize bụ na ibe ghazara agha onye ọna chọrọ ego mvute maka ị na ọba nwatakịrị na-agụcha akwụkwọ sị na oye eje obodo oyibo na oye eje Malaysia na oye eje Taiwan ibe oyi a na-agba mbọ obodo oyi anapụ ebe ego na oyi awụ ruo para ego nata ohere achọzị ka ọ taa ahụ maka nwezu chọrọ ịta ahụ ka ọ maka na ọ na-ebe ewere mgbabọ ịba nta ahụ mana ọ bụ amamihe maka mgbabọ ịnọ ka onye bara nkụzi nje gụọ akwụkwọ ịnọ na ya na ị na-amụ akwụkwọ ahụ ị na-agụ igwe mụta akwụkwọ ịmụta akwụkwọ iburu nnekwu mmadụ ọ bụrụ amamihe iburu onwe gị otu a ka ọ na bọị mana ndị nkịta a na-azị ya wụra ọtụtụ ndị mmadụ a na-azị achọ otu ahụ kama ọ na-asị gị na onye eje Malaysia onye eje obodo oyibo onye eje nke na onye nwe ejegwu obodo oyibo na ọnwa ihe bụrụ ego nata na ọ chọrọ isi gwu otu ahụ je nke so na ọbịa ihe ka ọ sọrọ bọị na oke ọchịchọ ka m na-agba ya na oke ọchịchọ bụ ihe butere ihe ndị a niile o nwere onye chọzị ka ọ taa abụ ka o bee mmadụ ka mmadụ wee bee nye na ibe onye ọna chọrọ ka ọ bụrụ eze onye chọrọ ibe ọ dị mma ịnụgo echiche n'ọnụ mmiri okwu ndị anyị gara gbaa ajụjụ ihe ha chere banyere ịgba odibo otu ụmụaka kịta ndị ọgbara ọfụ anụnwa sizi eme n'ihe gbasara ịgba odibo. Gị onye ọma na-esonyere anyị n'ihe mmemme ọ bụrụ na ị na-anya onyonyo gị ị ga-afụ usoro nzikọrịta ozi abụọ n'ebe ahụ ị ga-eji wee sonyere anyị n'ihe mmemme a wee tinyere anyị ọnụ n'okwu isiokwu nke taata bụ ịgba odibo. Kedu ife i chere banyere ịgba odibo? Ndị be anyị ọka na-enwe mmasị ịgba odibo? Kedu ife i chere kpatara ya? Kedu ka i chere a ga-esi wee kpalitekwa mmụọ ndị ntorobịa anyị ka ha nwee mmasị ị na-aga kpotuo onwe fana wee mụọ aka ọlụ wee mụọ ahịa dịgasị iche iche na ụdị ịgagba odibo wee mụta ihe ndị a karịa ịnọ na-eche ego mbute nwere ike ọ bụrụ na onweghị ebe ọ dị a ga-ebute ya. Akara abụọ ahụ dị n'usoro nzikọrịta ozi dị na onyonyo gị bụ akara ị ga-eji wee kpọọ wee sonye n'ihe mmemme a wee tụnye elu nke gị ka ọ ga-esi wee gaa mana anyị ga na-aga n'iru ka anyị chighata n'ebe ị nọ. Injinia Nwachukwu Uchendụ, ọ bụrụ na nwatakịrị abịa na mmadụ wee bie dịka isi gwa anyị na mbụ na onwego ndị ịzụlụ na ezigo mmadụ na-abụ gị na ha wee bichaa mgbe ị kwadoro iduhe ụlọ kedu ka isi wee malite wee haziwe amụma maka iduhe ụlọ? Nke bụ eziokwu ọ da-adịcha izi mana a na-ebido n'oge wee tụtụwa iwe ziwe ozi wee gwa ndị be ha ha na-enwe anya oge dị otu a na ị ga-abịa iwe kpọrọ hello kedu onye anyị na-anọ? Ọ dị mma ị ga-akpaghachi anya azụ na-aga n'iru. Izibe ndị oge na ha na-abụ ndị nsoghi wee jerute ya nwatakịrị mana gịnị na-abụ n'azụ abịa si nekwe na nwa mmiri na-abụ nọkwa na oge erugokwe mgbe ị ga-esetụlụ ya iwe sị nwatakịrị ya na-agụrụ ka o jefu ndị be ha abịa chetara ka ngụnwa iji aka mma na oge erugo ma ọ ga-eji aka mma na oge erugo. hello onye ka anyị na-anọ? Evening ka onye anyị kwudoro? Uchenna isi ọkpụnọ ngwa gaa n'iru. Ọ dị mma ị na-anya ị ga-afụ isiokwu anyị na-akpa n'usoro nzikọrịta ozi anyị ịgba odibo ka anyị na-etinye ọnụ onwe na-akpọ ya ịgba bọị ya sị na ya nwa bụ nwa bọị nwa bụ ihe anyị na-eneba ya na nke taata otu ndị mmadụ si ahụta ya bụ ịgba bọị ma ọ ka dịzikwa ka ọ na ọdịrọzi na-aga n'iru. Injinia Uchendụ, iwe zie ndị be ha na ọgụ ga-ezi ndị be ha maka oge akara ka eruo ndị be ha ziwezie gị nwa
ọwụ na ị chọrọ isetụrụ nwa be ha ihe ezi ndị be ha na-ekwe ha ị chọrọ gị ụbọchị dị otu a na ị na-abịa maka nwa be ha kpere gị i wee gwa nke nwoke gị na-abụ ya na-arụ n'ụlọ na ị na-abịa ụbọchị azụzụ iduru ndị enyi gị na ikwu na ibe gị wee jee n'ụlọ nke nwoke si nekwe n'ọnwa ahụ edure gị n'oge akara aka erugo na gị na-aba nọchago n'omego ọfụma n'ịbịa ka ị bịa si ya ka ọ gaa nke ọma ka o bido nke ya n'egere na ikwere ya anya nyecha ya okwu dị anya okwu dị ndụmọdụ wee rapụzie ya. Hello. Mana ndị ịzụpụtara ịgwa m na ịzụpụtago mmadụ na-abụọ ka ha si eme maka onwe ndị ya abụ abịa sị na ndị ha zụrụ mechala asị na anaghị agba onwe ndị ya sị na anaghị agbara eme ọbọ na ndị ụgbọala abọ ya anaghị eme ọfụma ndị nke gị ọ na-eme ọfụma ndị nke m na-eme ọfụma n'ụbọchị taata anyị na-akpakọrịtakwa maka ya na nwa bọị gbara ụbọyị ọ dị eme ọfụma ọ ga-awụ ihe nwute nye gị nwa nyekwa ezinụlọ ya nyekwa gị na onwe gị zụrụ ya mana ọ na-eme ọfụma a sị na ogwu tụrụ ọjụtụrụ ebe ọ na-eme ọfụma mụ onwe m zikwa na-emekwazi ọfụma so ndị nke m zụpụtara n'ụbọchị taata ha na-eme ọfụma anta anyị ka na-akpakọrịtakwa onwe ihe gbagwojuru anya ọkpọ gị ya si a na-ekwe nekwe ihe dị otu a dị ịgbaziere ya o wee na-agakwa n'ihu. Daalụ. Ekene gị. Hello. Mana ka m bịa n'ebe ị nọ Chief Ọnụọra Obiekwe ị gwara anyị na ndị ịkpụrụ ụzụ nwekwa ndị zụpụtara na ịkpọ ụzụ kedu ka isi wee dufe unu n'oge ha mụtachara ọlụ? eduwe ụlọ ele ọka si edu nwa ụzụ ụlọ ka esi edu ụlọ nwa ụzụ ele anyị ọka si edu nwa ụzụ ọbụla ọ bụ na mkpọrọ nwa ụzụ odom anya ịmụtachago ọlụ aka ọlụ na ihe isibi ike ọlụ ga-egosi m na ya anọnwụ nke aka gị mgbe abụ m chọpụtara iwe dị n'ọgụ ịbịago bụrụ dị mgba nwa ụzụ njiji ebe nke eleghị ụlọ ka ezi ihe ọ bụ ka ezi ihe na-akụzili mmadụ odowe anya na ọ mụtachaghị ya ma na ọ mụtala ọlụ iji gaa gị fuje rafụrụ ya ụlọ rafụrụ ya shedi o bu aka agha so ọ bụ na oge lụwe o nwere ibe anyị na-eku mkpa ka anyị gbake n'onye nọba anyị. Halo. Uchenna ngwa gaa n'iru. Uchenna from Okpono gaa n'iru. Ya kedu ihe na-ebute ọnọdụ dị otu ahụ? Kedu ihe na-akpata ya? Ihe na-akpata ya bụ na onye ọzọ na-akpata ya bụ na ọka mma ka ụmụazị ọbụla na-eji ịgbabọ ka ga nọruo ntisi gbabọ ya bụgodị na ezie mọtiri ihe agbabọghị mọtiri ezi ịgbanye ọfụma ịgbatachacha ya so onye na-agbabọghị na ntinye sotinye ya ọfụma ọmanyị na ọmanyị arụ ọzọ na-atụnye bụ ụmụazị kịta a na-enye ndụmọdụ ka ekwesịrị ka na-eme ka wa gbabọ ya ịgbanye yara ịgbakọta bọ ya gbasa dịka na-akpọdowe obodo ojije bute ego na onye nke daalụ Uchenna. Onwe ihe na-akọwara anyị nna anyị okwu dị nke a esi na nwatakịrị mụchaa ọlụ ịmalụ na ọ mụtazugo ịmalụ na ọ mụzugo ọlụ bụ na onweghị ama na ọ mụtago ọlụ na mgbe iji ga ijere ibe ikerie ụlọ ọ bụgolo dị mkpa nwa ụzụ ọ mụtago ibe awọ bịara ọ mụtago ya oge lube mgbe ihe erie ụlọ o nwere ibe anyị na-eku mkpa anyị ji akpụ ụzụ eji agụfụta ibe n'ọkụ ji nwayọọ na-akpụ ya ọ bụ na mmụọ otutu ya wọrọ ọnwa na-abụọ na ịtọ na ịnọ iji n'oge menede ịkpụrụ ya kpụta mkpala. Ekene gị.
nde onye ka anyị na ya nọ igwe bike ka ebe isi akpọ Hello, good evening. evening ka onye anyị na ya nọ Oh, Buchi from Oka. Buchi from Ọka ngwata ire anyị ọnụokwu Buchi Buchi, onye Buchi. onye Buchi gawa n'iru tinye ọnụ n'okwu anyị na-ekwu from Ọka Ife m nwere ikwu na mgbede a bụ na ihe gbasara gbatuo TV gị onye Buchi ọ na-eme mgbatu onye Buchi gbatunata TV gị na ọ na-enye anyị mgbatu ebe a ọ dị mma ọ bụ na inyecha nwa ahụ ihe iji enye ya nkwado ka o wee jee bido ọrụ nke ya nwayọọ nwayọọ ma mkpa ma anyụ nka ma akịka oyi oyi bọchị ọ ga-emezi the final free ndụ n'ụzụ ka a dụwe bulu n'obodo ahụ ga-abịa yes nya akwụkwọ gị ya ga-akpọtara mma agwaba na nwa m achọgo kwene ọfụfụ ka unu bịa ka akwado ya ka ewedu onye ọnụ ụbọchị ahụ ka ya ọka ga-ezuo wee magharịa osisi ama ụbọchị anwụ ndụ ga na-ama osisi ama na-ama osisi ama ndụ na-ewe iwe a na-ewe iwe a na-eri iwe kezibe ọkụ iwe gwa ndụ bebe ya gwa ndụ bebe iji ụlọ gwa ndụ bebe na nnekwe na mụ na adugokwe set daalụ ka anyị mara onye nọ ebe a ekene gị o halo ka onye anyị na ya nọ ọ Buchi from Ọka na-ekwu. ọ Buchi from Ọka ngwa gawa n'iru Buchi Oke, ana m ekele ndị ọbịa gị na ha nọ. daalụ Ben ihe nwere ikwu n'ihe gbasara Igbo Odibo na omenala Igbo bụ ihe Igbo niile kwesịrị ị na-akwadosi ike, ọ bụghị ihe kwesịrị anọkọta sị na ọ dara mbana ya maka ọ na-enye aka is a form of providing employment to so many jobless youths. Ọ na-enye ọrụ to ndị mmadụ mekwa Igbo na Igbo a na-emekọrịta onye si Anambra steeti esi Anambra jee Enugu steeti jee ihe dịka Imo jee ihe dịka Aba jee kpọrọ mmadụ so ọ bụrụ na a na-akwado ya ọ ya eme n'Igbo na Igbo a na-emekọrịta ọfụma biko ọsọ ọ na-apịa arụ ife onye Igbo jee kpọrọ onye Hausa ọ ife onye Igbo jee kpọrọ onye Yoruba ọ Igbo nwanne ya ka ọ ya akpọrọ so ana m akwado Igbo Odibo mee ka ndị Igbo na-akwado ya na ọ ya enyela onye ọbụla aka ekene m daalụ onye bụ Chi si na ọ ga-enye aka wee kwalite mmekọrịta n'etiti anyị bụ ndị Igbo dị ka ụmụ nwanne maka na izu nwanne ka anyị na-agba ka ọ ga-esi wee dịrị anyị na maka anyị ga-esi wee kwalite ịdịkọrịta n'otu nke anyị bụ ndị Igbo ka mara onye ọzọ n'ebe a hello good evening ma. evening onye ka anyị na gbatuo TV gị gbatunata TV gị Chinenye nwa ka anyị nụ ibe ị na-ekwu Yes. Chinenye nwa from 33. Chinenye nwa from 33 Ọnịcha gaa n'iru Yes. gaa n'iru Anụ m ezigbo okwu unu na-ekwu n'ihe onyonyo daalụ Chinenye na-ekiri unu gbasatara Igbo Odibo mana good evening sir, aka m na-ekele ndị gị na ha nọ Chinenye nnọọ gaa n'iru ana m asị nwata ọfụ onye gbara odibo n'aka ndị ajọ ọga gbata odibo nọta 8 years instead of 6 years echetụrụ onye ahụ ka ihe a ga-agwa ụdị ndị dịrị ya ajụjụ ka o ji bịa chief okwu dị nka kedu ihe a ya akpọ onye nwa mmadụ ncha n'aka ya arọ 8 o duhie unu kedu ihe a ga-akpọ ụdị ọga ahụ ịmago na uche onye adụ ya njọ a sị na ibe wetala ọnya na-eweta mmekie ọ bụrụ na nwatakịrị dị njọ ọ bụrụ na ọ ga-adụ njọ aka ya ana mgbe mmadụ ji wee savụ mmadụ n'eziokwu na ezi omume ọga ya na ya bụ ewee bulidebe onye arụ 8 o setụrụ onye bụ nwatakịrị a ga-achọ ya ibe n'anya n'ibe dị na akpa ekebụl ọnụ
ji na Nwachukwu uche na ahụ ka ị na-amụ amụ kedu ihe iche na mmadụ ji ebe mmadụ gbuo odibo arọ 8 zuru ezu mechaa ọgbabịa aka chụna gị ya kedu ife iche na ụdị omume ya ma omume adịrọ mma ọ jọrọ njọ nke ukwuu maka onye rafuru ezinụlọ nna ya wee bịa nọnyere mmadụ gbuo odibo arọ 2 3 4 5 ịgbawa ya aka ọhịa nwute ka ọ dịrọ mma mana kedu ihe iche banyelie kedu ife iche ka a ya esi wee kwụsị ụdị ajọ ọnọdụ a ala ga-esi wee kwụsị ajọ ọnọdụ dị otu a mgbe nwatakịrị gị na ya nọ ịchọpụtara ndị eme ọfụma ịfụ na gị na ya ma nnọnwụ ọ ka mma na ịkpọrọ nne na nna ya si ya nakwana nwa mmiri na-aba ọnọ na ọ dị eme ọfụma na ọ na-eme ihe dị otu ọ na-eme ihe dị otu a biko si bịa duru ya n'oge ụtụtụ ka ọ gbara anwụ n'obido n'ụtụtụ na o deruo n'abalị oruzo oge a ga-asatụrụzi ya ichetazie n'ụbọchị nke mbụ ọ bịara na o mere ihe dị otu a na o mere ihe dị otu a site n'ụzọ dị anya ịgbawazi ya aka ọhịa jọrọ njọ ka ọ dị mma mana nna anyị kwuo n'ụra nwatakịrị nọ na-agbalụ mmadụ mbọ site n'ofu arọ baa arọ 2 baa arọ 5 baa arọ 6 7 8 na-agba mbọ na-achụtala ọga ego ọ ga na-enekwa ya fụ na ego na-egbonite onwe na ihe ọbụla ọ sị na nwatakịrị ahụ mere ọ sị na na o zuru ori ma ọ na o nwere ife ọbụla o were o weluzie ka o ruru arọ 8 ọ chụọ ọnya kedu ụdị ọnọdụ ichere ihe dị otu a ga-ekepụta ọ ya ekepụta ọnọdụ dị mma ka ọnọdụ dị njọ onye isi oche ashịle na onye megburu nwa mmadụ na-anya ọcha o nwere ihe Chineke ji akwụ ya ụgwọ o nwere ọlụ Chineke ji ga-akwụ ya ụgwọ na omume o mesolu onye gbara ya mbọ maka nnede ọ dịrọ mma achị nwa mmụọ emegbune nwa mmadụ na nwa mmadụ emegbune nwa mmụọ mana ọ bụrụ na nwatakịrị agbagide bọyị welu one oge ekwesịrị ịdị ụlọ ọ bụrụ na ego adịghị eji ya eri ụlọ kedu ife ị chọrọ gị ya eme kedu ihe nna okwu ya eme ọ bụrụ na ọ ga-abụrụ mmadụ ma bọyị mee mma ọ bụrụ na o nwere ego ji ga-ebi ụlọ ọ bụ jekwuru nne na nna ya atụ alụ n'ojije ojije kalaeze ọ na-jekwa ọkalịa nne na nna ya akpakọrịta wute ọga ọ bụrụ na ọ nwere nke ọga ji akpa ọdaba na o wetara ezinụlọ ewetekwuo wee nye nyawụ sọpọt mana ọ bụrụ na ọ ga-adụ n'ọwụ n'ọdụ n'ọwa ọdụlụ gaba na-achị na ọdụlụ dibịa mma olutu akpa ahụ ya maka na ọ bụrụ na o mechie wee dụlụ ya bụ onye mma ọ ga-elote na ya ji nwatakịrị ụgwọ ma ụgwọ o ji na ya ga-akwụ ya na nsọ ya bụ nsọ ya ma ọ bụghị ozu ụzọ. Thank you. Nke ezi iwu na ga-ewo ọ bụ ihe onye mali ibie mali ka ezi iwe ọ bụ maka na onye ezi ga na-ezola ọtọ na ọ bụrụ onye ụlọ. Daalụ, tupu anyị na-aga n'iru anyị ga-adaberekwu ya n'ebe a ka anyị ga-weta echiche ndị mmadụ gbasara ya bụ ihe anyị na-etinye ọnụ na ya ichighata anyị na-aga n'iru. Cheta na usoro nzikọrịta ozi dị na onyonyo bụ usoro ị ga-eji wee kpọọ anyị wee tinye elu nke gị ka ọ ga-esi wee dịrị anyị na mma wee kwalitekwa ọnọdụ anyị dịka o si metụta ndị mmadụ ịga mụọ ịgba odibo n'aka ọga. Anyị cheta ya na-aga n'iru. Etu esi agba odibo mgbe gboo bụ idute nwatakịrị chọrọ ịbịa ka ọ nọrọ ka ọ mụta ihe ị na-eme ka o wee nyere ya aka na ndụ ya. Ị ga-eje ebe nne ya na nna ya iru ebe ahụ isi ha na ị chọrọ nwa gị na ya ga-anọ ga-agbalụ gị odibo gị na ha kwụsịa iduru nwa ahụ unu ga-ekwu na ọ ga-abịa ọ nọ mgbe arụ 1 year ọ nọ ofu arọ after ka ọ nọ ofu arọ ị nene nwa ahụ ma na nwa ahụ ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ nwa na-eme aka ntụtụ ọ bụrụ na nwa ahụ bụ nwa na-eme aka ntụtụ ị nwere ike isi ndị be ha na ihe ịfụrụ na gafọ ozi. Ọ bụrụ na nwa ahụ bụ ezigbo mmadụ dị obedient na ọ na-asọpụrụ mmadụ idurie gịnị ya nọ unu ekwuo mgbe anyị ga-educhi ya azụ na ka after 1 year ọ nọsị
gị na ha ekwuo arọ na ọ ga-anọ ọ bụrụ na ọ ga-anọ arọ 5 ma ọ bụ arọ 6 unu ekwukọrịta wee duru nwa wee nachiata azụ nwa nwa ewee nọbazie gịnị ewee nọba etu esi wee kwu and unu nọba etu ahụ esi wee kwu ọ na-erube isi dịka o si kwesị bikọsi mgbe a na-eme bọyị bụ mgbe nwatakịrị nwere ike ịbịa kwere nwaanyị nwunye nwoke ugwu bikọsi na nsogbu a na-enwe na bọyị bụ na fada enye respect uche fada adị n'ife a na-eme fa na-achọgodu ka ha buru ụzọ chọọ akpa ha n'azụ tupu ha wee bụrụ ọga nke aka ha ọnya ihe na-enye nsogbu mana oge gboo ndị savụrụ ọfụma ọ na-abara ha emesịa asetụrụ ọha etu ahụ esi wee kwu ọ bụrụ arọ 6 bụrụ arọ 5 esetụrụ ọha etu ahụ ihe bụ Igba Odibo bụ ebe onye nwe elu afịa ọ na-azụ nechere onwe ya anya wee sị na ya etozugo inwe onye ga-anọ n'okpuru ya ga-eje kpọlụ nwa onye ọzọ mana nwa onye ọzọ ahụ ọ ga-akpọ ya na ndị nwe nwa anwa ga-akpa ọ bụrụ na ndị na nna nwa anwa ka nọ dị ndụ ya na ha akpa ọ bụrụ na ndị na-enedo nwa anwa anya nọ nso ya na ha akpa ọ da-abụkebe ụmụaka ọ na-abụkebe ndị dị agbata afọ 15 wee gbogobe ụfọdụ na-abụ ndị gụchagolu sekọndịrị skuul ụfọdụ abụrụ ndị gụcha praịmarị skuul ndị be asị na ya enwe ozi ego a ga-eji wee zụọ ya abịa kpọta ya anyị ajụgodi nwa anwa nekwa afịa onye chọrọ ịbụ ọga gị n'azụ ma ị ga-achọ ịmụ ụdị afịa ahụ ịgba odibo na ụdị afịa ahụ ọ bụrụ na o kwete akpọnye ọga ha gaa before now na otu esi eme bụ na ya na ọga ya ga-anọ ihe dịka 6 months ọnwa 6 maọbụ ofe arọ ya 1 year ya na-akpọ nke ahụ testing period mgbe anwa ka ọga ga-enene ma ya na onye a ga-anọnwu mgbe anwa ka ya bụ nwatakịrị ga-abụ nwa bọyị maka ọnwa nwoke ka ọ ga-abụ ga-enene ma ya na ọga a ga-anọnwukwe ya na ma ọ ga-amụta nkwụ ụdị afịa anwa gbaa odibo n'ime anọchazi anya bụ 6 months ma 1 year anakwa obodo ahụ esi wee kpọta nwa ahụ ma ndị be nke nwoke abịa na taụn ewee nọrọ wee mee ihe a na-akpọ agreement na agreement ahụ ka a ga-anọ wee kpaa ọ na-adị ka na ebe a na-azụ afịa ụfọdụ ọ gaghị asị na a chọrọ ka nwa gị nọ 10 years arọ 10 n'aka ya tupu o duo onye ụlọ ndị be nke nwoke asị mba na 10 years ebuka ụfọdụ asị ka emee ya arọ 4 ebegide mana ihe ọ na-abụkewe wụ 6 or 7 years ọ da-agafe 7 years 7 years anwa ruo a na-eme expect na ọga anwa ga-asị nwa anwa na ọ bụrụ onye gbara odibo ọfụma maka na oge ụfọdụ agbakọta odibo anwa nwa ahụ onwe ka o si eme nke ọga ya na-akpọkwa ndị be agwa ha nekwe otu nwa unu si eme ka a dọọ ya aka na ntị ọ bụrụ na ozugbo ori ekwuo nekwe nke na-eme mana ọ bụrụ na ihe a na-akpọ ideal environment ebe onye anwa gbabọ ya ọfụma 7 years anwa ọga anwa ga-akpọ ndị be nke nwoke ma ọ bụ nọ na vileji ka a ga-anọ anọkọ ọnọdụ ebe ahụ wee kọwala ha na nwa ha gbatara odibo ọfụma wee kwuo ego na ọ ga-enye wee duo ya ụlọ ihe a na-akpị ya n'afịa bụ ime mmadụ free mana ime free ahụ ihe o mean bụ to tell the person that you now have your freedom because ịgbabọ ya nwa dịka ọ dịka ọ bụ mmasị nọ slavery mmasị nọ na onye anwa nọ n'oru mana ihe ọwụ opekata mpe nwatakịrị na-anọ n'aka ọga arọ 6 o dipende na mmadụ o nwere ndị n'eziokwu ka a na-ekwu okwu nwa bọyị ka a na-ekwu okwu ndị ọga o nwere ndị bụ fọmfọji akpa ọ na-ezurufa o nwere ike nwa a na-eme ọfụma ọ na-aga n'iru oge settlement eluo ọfụta ya ọrụ ọsụ na ọ dị eme mma ịghọta na omezi ọfụma ife ga-emezi ha enwee problem. ihe ọzọ dịkwa n'ịgba odibo anwa bụ na ka nwatakịrị anwa na-agba oyibo ọ ya ahụ ọ gịnwa ga-edu ewe jee ụlọ ọgwụ chukwu ekwe ha asị na nwa anwa na o nwere asidenti wee nwee obere mmerụ ahụ gịnwa ga-akpụ ya ọ dị ka a ga-asị na ihe niile gbasara nwa anwa nọ n'aka gị
ịbụla ezigbo ọga a na-atụ anya na ị ga-enye nwa nwa ezigbo atụmatụ ga-abalị a uru na ndụ. Ọ bụrụ na afịa na-azụ azụ ihe kụzilie ntụ na aghụghọ niile dị n'afịa nwa ga-eme mgbe ọ ga-abụ ọga ka o wee gaba n'ihu. Ife na-akwụsị kịta ụmụaka kịta fada agbazikwa bọyị ifefe ejiri agbazi bọyị na ogologo akpịrị karịrị ori karịrị ị ga-erute nwatakịrị ka ọ gbaalụ gị bọyị echi niile ọ chọba nke ya fada agbazi bọyị ife ha na-eme bụ ha ya abịa ọ nọ na nke ọ bụ na o butere ihe ọ chọrọ ọ pụọ mana ndụmọdụ na-enye ndị chọrọ ụnụ bụ na onye ọbụla chọrọ ịgba bọyị pụta ya wetuo onwe ya anị o butuo onwe ya anị ọgba bọyị ihe anwa ya na ọgụ ya kwuru orube isi menye o mesi anya maka na asị na onye fee eze ruo onye o mesi anya ọ ga-enwetakwa nwa bọyị nke na obido nke ihe anwa o mere mmadụ ka a ga-emeri ya bikos etu nnọkịta enwere m ndị savụ m up to 4 and ha niile nọ na-eme ọfụma they are doing well ha ncha niile bụsi ọganyara kịta ha savụrụ m ọfụma mụa duo ha ọfụma. Ndụmọdụ nwee nye ndị ntorobịa bụ ndị anyị na-akpọ youth bụ na the concept of apprenticeship ihe gbasara ịgba bọyị bụ nnukwu ihe melu ndị Igbo mana anaghị agba bọyị n'anya ọma. Ịgba bọyị na-abụkebe ọ bụrụ na ndị be nke nwoke enwenwuru ike ịzụ ya n'akwụkwọ ha sị anyị ama nzụ nwa anyị n'akwụkwọ ngwa anyị jee ka o jee mụọ afịa anyị jee gba bọyị ka ọ na-agbapụ ya nwa ụmụ nwanne nke nwoke na nne na nna ya na-atụ anya na otu ụbọchị na ọ ga-abụ ọga bido mewe ọfụma bido wee netewe ụmụ nwanne ya anya ọ ihe dị na ịgba bọyị. So ịbụrụ nwa ikolobịa ọ bụrụ na ndị bụ na enwenwuru ego a ga-eji wee zụọ gị n'akwụkwọ onye anwa ọ bụrụ na ọ mụnwụrụ ọlụ aka maka ọlụ aka amaka onye anwa gbaa bọyị nwee ndidi gbaa bọyị otu ụbọchị ọ ya awa ọga onye anwa mee ihe ọga ya kụzieli ebe ezigbo ihe ọ ya awụ mmadụ nwee. Injinia Uchendu ịnụrụ ihe ndị anyị jụrụ ajụjụ kọwagasịrị nwesị ka njụ oge ọ dịghị ka ndị mmadụ ọka na-enwe mmasị iji gba bọyị n'oge a dịka esi enwe ya n'ime oge ndị gara aga. nke bụ eziokwu ndị mmadụ na-azị enwe mmasị ịgba bọyị n'oge ugbu a. Kedu ihe butezili ya? Maka onye ọbụla chọrọ ego mbute sharp money. Obodo oyibo na-ewuzi Malaysia, India ọhịa na-ewuzi mana ndị be anyị si na nwa ewugbo ikpere n'ala ọ ṅụta nne ya ala mana kịta nwa ozi onye chọrọ igbu ikpere n'ala wee ṅụta nne ya ala onye ọbụla chọrọ ịkwụ ọtọ wee ṅụta nne ya ala ya mere onye ọbụla ya alakizi ije obodo oyibo ka e wee chụta ego anwa n'ike ndị dị adị ozi ọhịa na-ebute ya. Daalụ. Ekele gị halo ka onye anyị na ya nọ gbatuo TV gị ka anyị na-anụ ife ị na-ekwu. Hello Sontu ọ gbatuo TV gị na ọ na-eme mkpọtụ akpọghachi anyị azụ biko gị onye ọma na-esonyere anyị ịhụrụ usoro nzikọrịta ozi n'ebe ahụ ị ga-eji esonye n'ihe mmemme a maka mme ka ịmata na ihe mmemme izu nwanne a chọkwara ndị nkwado. Ọ bụrụ na o nwere ihe ị na-eme chọrọ ka anyị na-akwalitere gị na-agbasa ozi banyelie ka ị wee sị ka izu nwanne wee na-aga n'iru ka a ghara ịbụ anọkọta asị anyị kwụsị ọmarịcha ihe mmemme anụnwa anyị ji akwalite ọdịmma anyị. Ị nwere ohere ọma ịbịa jụọ ese maọbụ ịbanye go na Facebook anyị ma na Instagram ma na YouTube ị ga-afụ usoro ị ga-eji wee kpọtụrụ anyị wee kwado ihe mmemme a ka o wee na-aga n'ihu nke ndị oyibo kpọrọ sponsorship. O wee bụrụ ya bụ na ọ na-aga n'iru wee na-aga n'iru na-akwalite ọdịmma anyị dịka ụmụnne. Hello Ibini onye ka anyị na-anọ? Onye? Chidiora. Gbaga n'iru Chidi. Ihe na-ekwu maka ịgba odibo na ịgba bọyị na-ekwu maka ebe a.
ihe nchere uche nke m ejighị abụọ bọyị na Odibo a na-agba n'oge gara aga ma bụ onwe gbara ya Odibo bụ ọrụ aka Odibo ịgba bọyị dịkịta na ọchụkarịrị na oyibo dị agbacha Odibo o were ru were akara aka iji ozi ya na-aga ọfụma ebe iji akọrọsa asị jee enwegwo nwanne nwoke gbara ya Odibo na-aba gbachaa onwe ya jụọzie asị njem iji ọgụ ya na ọga amaghị ime nwanne nwoke wee jekwuru esi akịrị na abeji asị nje jụọ ọgụ na ọgụ maghị ime nwanne nwoke na ga n'ihe gbochi akọrọsa ọ sị na o ji were ree akwa karịa ihe ọ gwara ree akwa na onye ji ebe asị gwọrọ n'ahịa nkwa ree akwa ihe ego na-ehe nwa ya na-emebe na ntị ihe eji ọjọọ 3 naira wee weta naira na enyi isi mgbara uwe kịta nwanne nwoke wee bụ oji akara adịkpakata osise ozi nọmba nwa ntị na ọnya ihe mere ma na-eji agbapọghị onye gbapọghị na onye gbapọghị were akara aka ụfọdụ ji nna nna sị nwa ha agba nga bọyị nwoke iji egbacha bọyị ọchị jebeda emeka ebe m ike ndugbu unu ahụ na-agba ahụ ebe ahụ emeka na-etie ọja abịa ya hụ ndugbu na awa nwoke nwatakịrị ekpegharịazie ọtụ anya atipa ọ jesoro n'otu kọndọtọ ọ bụ onye ahụ na-echiri n'eji eme ya agba bọyị kịta daalụ nna anyị ukwu ọnụọra ikwetere n'eziokwu na mmadụ nwere ike iwere akara aka nwa bọyị ya ọjụzi nga n'iru dịka okwu m mbụ a sị m na ọ bụ onye jere ama aghachi mala ijiji anya kpọrọ maka na mmadụ yara na ọbịa n'ọbe mmadụ na ụlọ ebe m na-aghọta ọgaranya si na chi ọgaranya si na chi ọ dị mma na nchịkọta kedu okwu ndụmọdụ ị na-enye ndị mmadụ ndị ọgbara ọfụ n'ụwa kata ma ị na-akwụ ya na-achọ ife anyị eme kedu ndụmọdụ ị na-enye ha ka ha nwekwa uche na na-eji agba odibo ndụmọdụ m na-enyebe bụ na ihe a na-abụzi ebe a sị n'isi akwụ na-akarị akpa ndụmọdụ m na-enye ụmụazị ebe a bụ onye ọbụla chengereta echi azụ nna m ụlọ onye anwụ bido n'ụmụazị wee wụlụ okenye bụrụ nna nwatakịrị chengereta echi azụ ya bido obe a chee echiche adụmmụ ya maka na onye chere echi adụmmụ ya aja na ịmụrụ ọrụ rube isi mụta ya ọbalaghị daalụ ọ bụla abịa ka ị na-azụ mụọ ya n'aka ọgaghị rube isi n'aka ọgaghị na irube isi ọ ga-abalị gị daalụ irube isi ọ ga-abara gị nke ahụ bụ okwu ikpeazụ sitere n'aka nna anyị ukwu bụ Chief Ọnụọra Obiekwe abịa n'ebe ị nọ Injinia Nwachukwu Uchendụ kedu okwu ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị ọgbara ọfọ kịta n'ihe gbasara ma ndị nne na nna kwa n'ime nkenke okwu ihe gbasara ịgba bọyị okwu ndụmọdụ na-enye ndị nne na nna na ụmụ ikorobịa na-eto eto bụ na iwe anwa dị n'ezi na ọdụ n'ụlọ ibe anwa dị n'ezi bacha eje n'ezi ọdụ n'ụlọ na asịna onye fere eze na ọya ka eze ga-eru ọ bụrụ na onye fere eze ruru ya o ji ruo n'ụbọchị tata njaza onye fe eze efere m eze antu eze ruru m ahụ ndụ ndịrị n'ụbọchị tata wee na-enwe aṅụrị ana m ekenebe na-asịba ka ha gbu ikpere n'ala ka ha ṅụta nnabala daalụ enugo ka o si gaa na nke tata na nwa ewu gbutulu ana o wee ṅụta nne ya la na onye fee eze lue dịka nsikwu na mmalite na a na-agba agụcha ofu ewee gụọ ịbụọ na a na-ebido na ana welo libe enu o wee bụrụ ya n'ebe a ka anyị na-achịkọta ya bụ ihe mmemme nke tata bụ izu nwanne asị na onye mara asụ ọsụọ n'odo onye amaghị asụ ọsụọ na ana n'otu okwu ezorela onye maara ihe ka anyị wetunata onwe anyị ana jekwa mụọ ọlụ aka dịgasị iche iche eji wee malụ ndị Igbo mụọ ache maka ndị Igbo bụ ndị a maara amara na azụmahịa mmụọ azụmahịa ndị Igbo anyị agaghị ekwe ka ọnyụ n'ahịa anyị ka ọkụ ka anyị kwa mbọ kwalitekwa ọdịmma ya nwere onye kpọ ọnụ si na ịgba bọyị na-enye aka kwalite mmekọrịta n'etiti ndị Igbo na nwanne fa izu nwanne bụ ọdịmma ndị Igbo izu nwanne bụ ka anyị kwalite mmekọrịta n'etiti anyị na ụmụnne anyị cheta na m gwara gị na ihe mmemme a chọrọ ndị nkwado
ọ bụrụ na ị nwere mmasị anyị na-ayọ gị ayọ ka ị bịa kwado ihe mmemme izu nwanne ka o wee na-aga anyị na-agbasakwara gozi dịka anyị bụ ndị Igbo iji ma wee kwalite ma asụsụ anyị ma ihe eji wee mara anyị na-agbasara gozi anyị nọ na YouTube anyị nọ na Instagram anyị nọ na Facebook anyị nọ na Twitter ọ bụrụ na ị banye n'usoro ndị ị ga-afụ izu nwanne ikilie ihe anyị na-eme tinye ọnụ wee na-esonye wee na-akwalite ihe mmemme a n'ebe a ka anyị na-achịkọta ya nke taa na-asị gị ndị maka isonyere anyị n'izu nwanne ga-adịkwa ụbọchị Fraịde na-abịa abịa site na amara Chineke n'ebe a ma cheta na ị ga-enene nwe ya ụbọchị Tuzdee n'oge efifie n'oge ọ ga-eji nkeji na ise gafete elekere mbụ nke etiti ụbọchị inenegharịkwa ihe mmemme anụnwa bụ nke anyị mere wee na-esonye na ya n'ebe a ka anyị na-achịkọta ya na nke taa aha m bụ Ifeọma Akife Chief Ọnụọrụ Obiekwe kene ndị sonyere anyị biko ọrọnaeze nọ ebe a nke onye chinyazele na ndụ anyị ga-adụ ka Chinechi anaghị agwụ agwụ injinia Nwachukwu Uchendụ kene ndị gere anyị ntị ndị gere anyị ntị asị m arụ ike warụ na ọjị n'ebe a ka anyị na-achịkọta ya nke taa na-asị gị ka emesịa